otu nnọrọ onwe Adaeze Club nke Ọba achịkọbago ihe nkụzi nakwazi ime nnyocha nnefu were otu ụbọchị maka ime ụmụnwaanyị nnyocha maka ọrịa kansa nke ara bụ nke ha chịkọbara n'Ọba dị n'okpuru ọchịchị obodo Idemele South. Ya bụ amụma bụ nọ nke dọtara ụmụnwaanyị karịrị 200 n'ọnụọgụ ndị nke sitere ogbe 9 enwere n'obodo ahụ ndị emesịrị nọ nnyocha ma bụrụ amụma haziri nke ọma ka o sonye ma daba nke ọma n'ụbọchị ahụ ndị Ọba na-achịkọba emume nzukọ nke ọnwa 8 ụmụnwaanyị ha nke were ọnọdụ n'ama ezumezu ndị Ọba. Ka Njideka Okoye kọchapụrụ gị akụkọ a. Mgbe ndị dọkịnta si Medical Women Association nke Nigeria Anambra Branch bụ dọkịnta Amaka Ọnụbọgụ duru ha kọwachara ụmụnwaanyị a ihe gbasara ọya kansa ala ma kwue na onweghị ihe pụrụ iche na-eweta ya bụ kansa ala, mana o nwere ihe dị iche iche na-akpanigasị ya nke gụnyere isi na agbụrụ, ịṅụ mmanya na-aba n'anya nke ukwuu, echeghị nwa ara nke ọma, ịda mba na ịgbatị arụ, ibu oke ibu na ihe ndị ọzọ, ma kọwaa na ya bụ ọrịa kansa ala nwekwara ike ịbịara onwe ya mgbe na-enweghị ihe ndị a. Ọ gwara ụmụnwaanyị a ka ha gbalịsie ike na-enyocha ala ha kwa mgbe iji chọpụta ya bụ ọya n'oge wee gbochie ya. N'okwu ya ka onye isi oche nke Adaeze Club dọkịnta Oriakụ Ngozi Nwosu nke onye osote ya bụ Oriakụ Amaka Ọnwalụ nọchitere anya ya kọwara na Adaeze Club bụ nnọọ ụmụnwaanyị ndị Ọba nụrụ di n'Ọba nakwa ndị a na-anụ n'Ọba nke ebumnobi ha bụ inye aka iweta ọdịmma, mmepe na agamniru nye ndị Ọba. Oriakụ Ọnwalụ gụpụtara ọtụtụ ihe ndị Adaeze Club a megoro n'Ọba nke gụnyere ike akọrọngwa eji aga ije, gụnyere oche mkpọrọ, crutches na ọtụtụ ihe ndị ọzọ nyegara ndị nwere ọlụsị na ndị enweghị ike ịga ije nke ọma, ndị ụwa na-atụ n'ọnụ nakwa ndị okenye. Ndị Access Bank nke Ọba nke onye isi ha Nkechi Eze duru na ya bụ njem kọwara na ihe wetara ha ji wee nye ya bụ mmemme nkwado bụ iji wee gbaa ụmụ nwaanyị ume ma kọwaa na ha dị nnọọ njikere inyere ndị mmadụ aka n'Ọba iji hụ na ha na-eme nke ọma. N'okwu nke ha ka mmadụ abụọ ndị Adaeze Medical Team, Lady Ngozi Ọchụba nakwa Oriakụ Ifi Ụzọchukwu kọwara na ihe kpatara ha ji wee guzobe ya bụ inyocha ụmụ nwanyị n'efu bụ iji wee kụziere ụmụ nwanyị ihe gbasara ya bụ ọya nakwa ụzọ ha ga-esi wee na-enene arụ ha n'onwe ha. Ụfọdụ ndị ritere erere na ya bụ nnyocha n'efu Oriakụ Patience Aṅantị, Cynthia Nwachukwu nakwa Nkọli Ikeọgụ kenere ndị otu Adaeze Club a otu ha si mepe anya ha n'ihe gbasara inyocha ahụ ha, kụziere ha ihe ha amaghị ma nyekwa ha inyocha arụ n'efu. Ebe onye isi oche nke ọhụụ Inyom Ọba Home and Abroad General Meeting Lady Ngozi Onwuka n'aha ụmụnwaanyị Ọba toro ndị Adaeze Club maka ya bụ ezi enyemaka n'efu. Ihe pụtara ihe n'oge ya bụ nnyocha ara na nkọwa n'efu nke a kpọrọ Self-Examination Saving Lives Through Education and Early Detection bụ nkụzi dị iche iche, ajụjụ nakwa azịza ya bụ nnyocha kpọmkwem nye ọtụtụ ụmụ nwanyị site na Ọba Civic Center. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.